Igbo amaka, Igbo amaka. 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 Ifo chapi. Wow. Ifo chapi. Wow. Nkịta yara akpa. Nsị agwụla n'ọhịa. E nwere akụkọ m ga-akọrọ unu. Kọọrọ anyị ka obi dị anyị mma. Aha akụkọ m ga-akọrọ unu bụ nwa oke were akọ n'uche. Nwa oke were akọ n'uche. Otu ụbọchị n'obodo ụmụ anụmanụ, nwa oke gara igwu egwuregwu n'ama. Ka o ruru ebe a, ịma onye ọ hụrụ. Ọ hụrụ nwa agwọ. Ya na nwa agwọ wee gwukọrịta egwuregwu dịka enyi na enyi. Mgbe ike gwụrụ ha, ha wee laa. Nwa oke wee dula nwa agwọ ụlọ ya. Ka ha ruru ebe a, nwa oke nọ n'iro. Nwa agwọ wee baa n'ime ụlọ. Ka nne agwọ hụ ya, o wee jụrụ ya, "Ebee ka i si?" Nwa agwọ si, "Esi m n'ama ebe mụ na nwa oke enyi m na-egwu egwuregwu." Nne ya sị ya, "Nwa oke, oke na agwọ abụghị enyi. Oke bụ nri agwọ." Ka nwa oke nụrụ ha, o tikapụ ọsọ tika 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 gbara n'ụlọ ha. Ka nne ya hụrụ ya, ọ jụọ ya, "Nwa oke, ebee ka i si?" Nwa oke si nne ya, "Esi m n'ama ebe mụ na nwa agwọ na-egwu egwuregwu." Nne ya etie, nwa agwọ, gee ntị, oke na agwọ abụghị enyi, n'ihi na oke bụ nri agwọ. Otu ụbọchị, nwa agwọ pụtara wee kpọọ nwa oke. "Nwa oke yimo kpanụma, nwa oke yimo kpanụma, bịa ka anyị jee n'ama kpanụma, bịa ka anyị gwurie egwu kpanụma. Nwa oke yimo kpanụma, nwa oke yimo kpanụma, bịa ka anyị jee n'ama kpanụma, bịa ka anyị gwurie egwu kpanụma." Ka nwa oke nụrụ egwu a, ọ sị nwa agwọ, "Nwa agwọ kpanụma, nwa agwọ kpanụma, anyị abụghị enyi kpanụma, anyị dị n'iro kpanụma. Ihe nne gị gwara gị kpanụma, nne m gwakwa m ya kpanụma. Anyị abụghị enyi kpanụma, agwọ na-ata oke kpanụma. Nwa agwọ kpanụma, nwa agwọ kpanụma, anyị abụghị enyi kpanụma, anyị dị n'iro. Ihe nne gị gwara gị kpanụma, nne m gwakwa m ya kpanụma. Anyị abụghị enyi kpanụma, agwọ na-ata oke kpanụma." Nwa oke wee sị ya, "Dimkpa na ibe ya aha bụ n'ọnụ. Anaghị ewere ha na-etinye na ntị tie ya n'anya. Oke na agwọ abụghị enyi." Ebe a ka akụkọ m kwụsịrị. Ihe mmụta nke mbụ: ọ dịghị mma iwe ajọ enyi. Ọ dịghị mma iwe ajọ enyi. Nke abụọ: ọ dị mma ịkpachara anya gị mgbe ị na-aghọ enyi gị. Ọ dị mma ịkpachara anya gị mgbe ị na-aghọ enyi gị. Nke atọ: ọ dị mma irubere nne gị na nna gị isi. Ọ dị mma irubere nne gị na nna gị isi. For further learning, visit our website www.nghotaigbo.com or subscribe to our YouTube channel Nghọta Igbo. You can also buy our book Nghọta na Mmụta Asụsụ Igbo. Ka emesịa.